Akwụkwọ abụọ nke ndị eze, isi nke 3. Ma Jehoram nwa Ehab malitere ịbụ eze Izrel n'ime Samaria n'afọ nke 18 nke Jehoshafat bụ eze Juda. O wee bụrụ eze afọ 12. O mee ihe jọrọ njọ n'anya Jehova, naanị na o meghị dịka nna ya na dịka nne ya. O wezụga ogidi Baal nke nna ya mere. Otu ọ dị, ọ rapara na mmehie niile nke Jeroboam nwa Nebat, nke o ji mee ka Izrel mehie. O wezụgaghị onwe ya n'ime ya. Ma Misha bụ eze Moab bụ onye nwe igwe anụ ụlọ. O wee tụọrọ eze Izrel ụtụ ajị nke ọgụ nnu ụmụ atụrụ ụzọ 12 na nke ọgụ nnu ebule ụzọ 12. O ruo mgbe Ahab nwụrụ, eze Moab jehiere megide eze Izrel. Eze bụ Jehoram wee si na Samaria pụọ n'ụbọchị ahụ, gụkọta Izrel niile. O jeekwa zigara Jehoshafat bụ eze Juda ozi sị, eze Moab ejehiewo megide m. Ị ga-esoro m jekwuru Moab ibu agha? Ọ sị, m ga-arịgo. Dịka m dị, otu a ka ị dị. Dịka ndị m, otu a ka ndị gị dị. Dịka ịnyịnya m dị, otu a ka ịnyịnya gị dị. Ọ sị, olee nke bụ ụzọ anyị ga-esi rigo? Ọ sị, ụzọ ọzara Edọm. Eze Izrel wee jee, ya na eze Juda na eze Edọm. Ha wee gaa ije ụbọchị 7 gburugburu, ma ọ dịghị mmiri dịrị ọmụma ụlọikwu ahụ, ma ọ bụ nke dịrị anụ ụlọ nke ha chiri jee. Eze Izrel wee sị, ewo, n'ihi na Jehova akpọwo eze 3 ndị a inye ha n'aka Moab. Jehoshafat wee sị, ọ dịghị onye amụma Jehova nọ n'ebe a, ka anyị wee jụọ Jehova ase site n'aka ya. Otu n'ime ndị ohu eze Izrel wee zaa sị, Elisha nwa Shafat nọ n'ebe a, onye wụkwasịrị mmiri n'aka Elija. Jehoshafat wee sị, okwu Jehova dị n'ebe ọ nọ. Eze Izrel na Jehoshafat na eze Edọm wee rịdakwuru ya. Elisha wee sị eze Izrel, gịnị ka mụ na gị nwekọrọ? Jekwuru ndị amụma gị, jekwurukwa ndị amụma nne gị. Eze Izrel wee sị ya, mba, n'ihi na Jehova akpọwo eze 3 ndị a inye ha n'aka Moab. Elija wee sị, Jehova nke usu niile nke ndị agha na-adị ndụ, onye m guzoworo n'ihu ya. N'ezie, ọ bụrụ na ahụghị m Jehoshafat bụ eze Juda ihe ọma, m gaghị elegide anya n'ebe ị nọ ma ọlị. M gaghị ahụkwa gị anya ma ọlị. Ma ugbu a, kuteranụ m ọkpọ ụbọ. O ruo mgbe ọkpọ ụbọ ahụ na-akpọ, n'aka Jehova dị n'ahụ ya. Ọ sị, otu a ka Jehova sịrị, mee ndagwurugwu a ka ọ bụrụ olulu olulu. N'ihi na otu a ka Jehova sịrị, unu agaghị ahụ ifufe, unu agaghị ahụkwa oke mmiri ozuzo, ma ndagwurugwu ahụ ga-ejupụta na mmiri. Unu ga-aṅụkwa, unu onwe unu, na anụ ụlọ unu, na anụmanụ unu niile. Ma nke a dị mfe n'anya Jehova. Ọ ga-enyekwa Moab n'aka unu. Unu ga-etigbukwa obodo ọbụla e wusiri ike, na obodo ọbụla kachasị mma. Unu ga-emekwa ka ezi osisi ọbụla daa. Unu ga-ekpochikwa isi iyi mmiri niile, werekwa nkume mebie ezi oke ala ubi ọbụla. O ruo n'ụtụtụ, mgbe a na-esuru onyinye ịnata ihe ọma, lee, mmiri na-esi n'ụzọ Edọm bịa, ala wee jupụta na mmiri. Moab niile wee nụ na ndị eze ahụ arịgotawo ibuso ha agha. Ha wee kpọkọta onwe ha, site n'onye ọbụla nke na-eke onwe ya ihe okike agha n'ukwu, wee rigoruo ndị bụ okenye. Ha wee guzo n'oke ala ha. Ha wee bilie n'isi ụtụtụ, ma anyanwụ mụkwasịrị mmiri ahụ,
Moab wee hụ mmiri ahụ na ncherịta ihu ha ka ọ na-acha ọbara dịka ọbara. Ha wee sị, "Nke a bụ ọbara." Ekpochapụwo ndị eze ahụ nọ. Ha etigbowokwa nwoke ọbụla ibe ya. Ma ugbu a, Moab, kwatanụ ihe nkwata. Ha bịaruo ọmụma ụlọikwu Izrel. Izrel wee bilie tigbuo Moab. Ha wee si n'ihu ha gbalaga. Ha wee baa n'ime ya na-etigbu Moab. Ha wee tipịa obodo niile ha. Ha na-atụbakwa nwoke ọbụla nkume ya n'ezi oke ala ubi ọbụla, tụjuo ya. Ha na-ekpuchikwa isi iyi mmiri niile, mee ka ezi osisi niile daa, ruo mgbe ọ bụ naanị na Kia Hareset ka e mere ka nkume ya fọdụ. Ma ndị ọma ebe gbara ya gburugburu tigbuo ya. Eze Moab wee hụ na agha ahụ dị ike karịa ya. O wee chịrị ndị ikom na ọgụ 15 tinyere onwe ya, bụ ndị na-amịpụta mma agha, itiwarụ eze Edọm. O wee were ọkpara ya, nke ga-abụ eze n'ọnọdụ ya, suo ya ọkụ n'elu mgbidi ka ọ bụrụ àjà nsure ọkụ. Oke iwe wee dị megide Izrel. Ha wee si n'ebe ọ nọ bulie ije laghachi n'ala ha.